Dr. Onyeka Umugo ijele obodo ukwu odozi obodo na-asị na ihe ọ na-ahụ na mba dị iche iche na ọ ga-abịa na be nna ya azụ chekwa ọkwa ọpụpụ chekwa mbata ya osu mmadụ agaghị esi osu mmụọ agaghị esi ya oche ka ọ na-eme ya na ogbochi onye isi ya na awaji ya jikwa nke ya sụọ nke a bụ izizi mbụ Korota na-agba ọfishali n'ala obodo ukwu were gbawa bata ụzọ ubi ile anya ụzọ ubi anyị obodo ukwu anyị ruo na up to 6 to 7 generation mana ụdị otu eme abịa mbụ anyị dụrụ ndụ ya na-eme n'anya nke anyị si na ezigbo ihe ọma ka ọwụ maka asị gị etuga amara bụ iro ọfụ anyị na-agọ ụtụtụ ehihie bụ na ọ ga-adịrị Onyeka Umugo na mma ebe anyị nọ tata wụ na obi ụzọ ubi obodo ukwu ka mgbe obodo ukwu mụrụ ụmụ 9 ite naanị kwa ya bụ 9 onye obodo ukwu mụrụ ụzọ ubi wụ the 6th son so and kamgbe aha nga ka ọfọdụ so ọfụ a ka anyị na-asụ na-asị Dr. Onyeka Umugo ọ ga-adịrị gị na mma mmụọ niile nọ n'ala obodo ukwu ga-echekwa gị olile ga-eme ya ihe ọjịja ga-eme ya ihe ndụ ga-adịrị ya ekpere anyị na-ekpe wụ ndị soro oyibo so some people na-ekwu so sky will be my limit but Onyeka Umugo sky agaghị abụ limit ya sky ga-abụ starting point Onyeka Umugo maka mgbe mmadụ mesara enwe ndị nọ n'ọnọdụ ya karịrị ya n'obodo ukwu enwere ndị nwere ike ịhụ ya ha ji ga-eme ha were ya so ka ha dobego nke ha na ụmụ ha ga-eri mana ya sụ mba na be nna ya ga-adị mma mmụọ niile nọ n'obodo ukwu mmụọ nọ n'ama obodo tegete ga-echebe Onyeka Umugo chebe ezinụlọ ya mgbe na-azụ Chukwu ka biko ebe ahụ o butere obi Onyeka Umugo awụ ya bụ odes ka ọ na-abụ ya ọ ka akwụkwọ obere nwa ka ọwụ mana ya nwe ụdị mmụọ a na-emere obodo ya ihe dị otu a Chukwu ngwa lekwe ya chebekwe ya dubekwe ya mmụọ ala chebekwe ya dubekwe ya ihe ọjọọ agaghị eme ya ihe ọjọọ agaghị eme ya ihe ọjọọ agaghị eme ya anyị nọ n'obi ụzọ ubi wee sị Chukwu na-emere obodo ukwu ihe Chukwu na-emere ụzọ ubi ihe ga-etowe ya dube ya ọpụpụ na mbata ya ezinụlọ ya ihe akọgụ ihe nwe agaghị akọ ha ụmụ ya ụwata ụwa niile ihe akọgụ ihe nwe agaghị akọ ha maka ọsọ ọkụ ume n'obodo ukwu ọkụ agaghị anyụ anyị na be onye mmiri mmadụ ọkụ ele nwere etu ọkụ ji ga akọ na be ọkụ agaghị akọ na be ya so Chineke jike niile lekwe ndị gbakọrọ n'obi ya taa ihe ọmụma etoro ya dutekwa onye ọbụla aka n'aha Chineke kere n'igwe ke ụwa amen. Thank you.